Introducing to you Omenani Special number 2. Obiako Obi-Nwa, Obiako Obi-Nwa, Obiako Obi-Nwa, Obiako Obi-Nwa. Nyekene mi jelemo, ijelemo ji agbamba. Nyekene mi jelemo, kwani jelemo ji agbamba. Obulo na bemmo, ijelemo na agba ike. Obulo na bemmo, ijelemo na agba ike. Obiako Obi-Nwa, Obiako Obi-Nwa, Obiako Obi-Nwa, Obiako Obi-Nwa, Obiako Obi-Nwa, awanzenze Obiako Obi-Nwa, awanzenze Obiako Obi-Nwa, awanzenze Obiako Obi-Nwa, awanzenze, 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 awanzenze. Na mmadụ ga-ebulu mmanya jese na be nwoke na nwunye si na achọghị ịlụ nwa ba ekpọlụ nwunye nata n'ụlọ arọ na-aba arọ ịtọ ọmeta aka ife ọbụbụ na ya akọrọ nwunye asị nwunye ahụ ezigbo mmadụ. Nna m gwa m na afọ na ofu anya ka eji anụ nwaanyị. Ofu anya bụrụkwa na ogbenye ga-anụ nwaanyị o mechie ofu anya. Ofu anya anọ bụkwa ọnụ ndidi. Obiako Obi-Nwa mee, Obiako Obi-Nwa. Nyekene mi ijelemo ji agba mgba. Nyekene mi ijelemo ji agba mgba. Ọbụlụ na be mmụọ, ijelemo na-agba ike ya. Ọbụlụ na be mmadụ, ijelemo na-agba ike ya. Ọbụlụ na be mmụọ, ijelemo na-agba ike ya. Ọbụlụ na be mmadụ, ijelemo na-agba ike ya. Nsogbu ụkpụrụ nne gị, maka na nkịta nwaanyị zụrụ na-ata akwa. Obiako Obi-Nwa mee, Obiako Obi-Nwa. Obiako ka nna ya bịa ụlọ ijele ndị obodo baji wee na-eche okwu onwefe oge gboo wee bunye Obiako si na Obiako ga na-ebuzi ya bụ ijele. Maka na oge gboo a ndị Obiako azụ elu a o nwere ndị obodo ba na ba ga-eje ba ya n'ime duba anya. Mana iwu Obiako bụzi na nne ya bịa kpọ nne ya asị ọ ga-achọzi ntị na-aba wee nụ maka nne Obiako. ụmụ ibe anyị ekene ụnụ ndị ndozi ọdịnala nwanne ụnụ nwoke nọ nso ekene ụnụ. Anyị si udo dịrị ụnụ n'ụbọchị nke tata na anyị nwabụ ndị ndozi ọdịnala Igbo na-ekene ụnụ.
anyị si ka udo dịrị n'ụbọchị nke tata ụmụ ibe na ihe ga-eji eme udo ga-eji adịrị anyị bụ na anyị abịakwa na anyị apụtago ndị Igbo apụgo ndụ anyị apụgo ndụ ụmụ Igbo unu kwesịrị na-ekwe oyoyo na agbaghara gị anyị nje anyị agbaghara go anyị bụ ndị Igbo njọ anyị achịgatago azụ maka na ya ewepụga aka n'ihe ọjọọ onye ọbụla na-ebezi na-emere onwe ya ndị Igbo ewepụga aka n'ihe ọjọọ ndị wu ndị Igbo maka enwere ndị na-awụghị ndị Igbo na-aza afọ Igbo n'elu ọnụ anyị nwabụ ndị Igbo anyị ewepụga aka n'ihe ọjọọ onye ọbụla chọziri ịbụ ya bụrụ mana anyị nwabụ ndị Igbo anyị ewepụga aka enyego anyị ụnụ ama ịma ihe ọwụ ọtụrụ inye anyị nwa this generation ihe ndị Igbo ji apụ ndụ ihe ndị Igbo ji wee bie ndụ ihe bụ Igbo from ala Igbo beginning of ala Igbo to the end of ala Igbo enyere anyị information ya from Abia to the end of Igbo land anyị ejie from beginning wee ruo na nka na ụzụ anyị ejie enwezi ihe anyị na-ejighị nwanne and adọrọ anyị aka na ntị adọrọ anyị ezigbo aka na ntị before enye anyị akwụkwọ ọ bụghị akwụkwọ ka anyị na-akpọ ya ihe eji wee kpọọ ya akwụkwọ bụ na ọ bụ ndụ anyị na-ebi ụbọchị taa before enye anyị ahịa anụnwa anyị na-ekwu asị ndị ndozi ọdịnala Igbo nke ndị na-ekwu maka Igbo heritage before anyị amara ihe gbasara ihe Igbo heritage apụtara ọ chara anyị ezigbo ahụ mana enwere ike onye nkịtị nwere ike ịnọ na-aṅụ kọstad na-ata akwa ọ maha ihe onye ibi na-afụ maka onye amụ dị mma ama ihe onye ibi na-afụ ụmụ ibe enwere ihe ndị Igbo ji esi ofe na ụtara enwere ihe ndị Igbo ji ata ọka na ube enwere ihe ndị Igbo ji eri ji ahụrụ ahụ na mmanụ enwere ihe ndị Igbo ji aṅụ akamụ na akara ihe a bụ ụzọ ịnọ ka m gụrụ ya ụzọ ị na-anụ ma 4 seasons of the year nke ọ bụla isi na-asị go and do your own research ofe na ụtara bụ na March ọka na ube na June that is to join it ji ahụrụ ahụ na mmanụ ya wụ n'Ọgọst dee n'aka mụ n'akara ya wụ na Disemba ihe a bụ izu anọ ka m gụrụ ya nne na anya ihe mere ndị be anyị ji wee mee ya ọsọ na disi Igbo heritage ka a ga-agwa ụnụ ihe ọ bụghị ya na-ekwu na Facebook ihe a bụ n'ụlọ ka a na-ekwu maka ya mana ọ ya ka eji apụ ndụ ka a ga-esi wee kporo aja na naanị were emepụta ihe a na-afụ anya ọ dị n'ime okwu Igbo dị n'ime omume Igbo ka a ga-esi wee were aja mmiri were rụpụta glaasị dị na ọ bụ na nna agwa ụnụ mma agwa ụnụ lemi ka m gwazie gị ofu nwa bekee ihe mere nwa bekee ji wee baa Ijipt abụghị Ijipt ọ maka ọjị ọ bụ ọjị ọ bụ ọjị aha ndị Igbo ji n'aka ọ ya ka ị na-afọ ya ndị a na-akpọ Ijipt nwa bekee dị aghụghọ ọ sị na Egyptus asị ka ọ bụ ọjị aha bụ Igbo ọ bụ nyawa bụ Igbo that is the carbon ọ bụ ọjị bụ Igbo that afọ anyị na-anụ asị Igbo today is number 3 of Igbo cosmology awa amụ Igbo because ọ na-agbọ agbọ ọ ya bụ the rising land of the rising sun ọ na-agbọ agbọ ihe na-agbọ agbọ ọ bụ ihe na-agbọ ọkụ ọ na-agbọ agbọ ihe na-agbọ agbọ ọ na-asụ asụ chụkwụchụkwụchụkwụ ọ bụ ihe anyanwụ na-agbọ ọkụ that is how the life begin in Igbo land. You got to go. So ihe na-agwa gị bụ ọsọ gị 100 years go and look for your own research gaa chọọ ya ihe adịghị na akwụkwọ ọbụla a na-eru ogo ya eru iruo ogo ya enye gị ya onweghị ihe nature jere ezo Chukwu enwere ihe o zoro ezo Chineke enwere ihe o zoro ezo ọ bụ ndị nke mmadụ onye ka eji wee dechara na Baịbụl sị gị na eji wee chụpụ Adam eji wee chụpụ ekwensu eji wee chụpụ nka ihe awụcha allegory onye tụọ ogo ya ọmụta that's why eji wee sị na Jesus Christ was crucified ihe a na-ekwu about do energy ndị crucify ya that one the bodily one ka rejoin here with the soul ọ bụ about crucifixion of the body to join it before you can because they are two one can never ascend you must unite it to ascend that is the secret of this ihe ndị a na-eme mana anyị nwaji the real information to give it to you because ha nwa na-eme n'otu nzuzo ha anaghị eme n'open onweghị ka onye chọọchị ga-esi ama ya n'ụwa onye chọọchị enwenata ike ịma ya because why
ha zoro ya ezo for their own development of their mind so that they can be the leader. They want to be leaders. So for them to be the leaders, they must have the information in secret, because ndị nkịtị juru eju. Enwere ihe ga-eme onye nkịtị ọ gaghị aghọta ihe na-akọ. Ịghọtago? So ndị Igbo mere destiny. Onye ọbụla ma ihe wụ ọjị, mana ọjị wụ seed, ọjị wụ nwa. Ọ si oji nwa. Ọfọ bụ ndụ. Ọ bụ ọfọ bụ ndụ. Denu mmụọ bụ ọnwụ. Ya ka ndị Igbo na-asị mmụọ ọnwụ, anyị na-eti mmọnwụ. Ịghọtago? This is allegory. Ịghọta? Ị na-anya ọnwụ na iji ọfọ, ị ga-enwe ndụ. A sị gị na ọfọ bụ ndụ. N'aka ji ọfọ. Ọ sị na o ji ọjị n'aka ka ọ wụọ ọjị. Because nwanne m, ọjị bụ mkpụrụ, ọ bụ nwa ị na-afụ, a na-amụ nwa, ya bụ ọjị. Nyanwa bụ carbon. Go and do it. Jikwa na school of nwa bekee. Ga-weta you na carbon bụ number 6 na ọnya nwa bụ ihe kere mmadụ. So if oji, anyị bụ ndị oji onweghị ebe a na-akpọ Afrịka, onweghị ebe a na-akpọ Kemet, onweghị ebe a na-akpọ Akibulan, onweghị ebe a na-akpọ this nonsense, enweghị ebe a na-akpọ Ethiopia. There is none. All these things were created by Arabs and Europeans. There is no one. Language is a development, is part of life. Language grows as life grows. Today na ndị Africa na-egbusi onwe ha na-akọ nonsense, na-akọ tu akụghịrị ekwuchi mmadụ ntị. Oji wa ọjị, that is what gave birth to life. Ị na-achọ ebe isi pụta ụwa. Na ọ nna gị nyere gị datin si gị all four, north, south, east and west, eke na orie na afọ na nkwọ. This is what makes life. Then give it as identity to you. Oji. Ndị abara nonsense si gị oji ji wee si ha, oji ajị si ha, the white is this, illuminating, we shining light. Na-ekwu gị nonsense mmadụ na-anaghị anụ ihe. Na-akọ tu. Kedu ihe iji awa ọjị? What does ọjị means? Kedu ihe ọjị mean? Kedu ihe bụ ọkwa ọjị? Kedu ihe nna gị ji wee nye gị ọkwa ọjị ahụ? Ichere na iberibe. Then gave you your identity at hand. Igbo ị na-anụ maka ya wụ all the rising sun ka o mean. Igbo means the rising sun. Ama Igbo. Go and do your own research. Obi Afara bụ ebe a na-agba afa. The house of Afara, house of Zodiac. Oya bụ Obi Afara. Ịchọ agụọrọ m gị 12 Zodiac aha dị na Obi Afara aha ị na-afụ. I will count it for you. One of them. T12. Ngosi ya nye gị n'aka. Nna anyị nyere anyị Igbo information. Si anyị were ye. O si, oh my son, take this, write it for the betterment of the world and your own children, because na ndị ojii amara information of ndị ojii. They say so. My son, take this, give it to your people for the betterment of the world and for the betterment of the unborn children. The information was revealed and gave to us. Anyị nwa na-eme Igbo heritage. Nwanne m gwasịa gị ebe a next 100 million years, go and check it. Ọ bụrụ na if we are contradicted, ihe ọbụla m gwara gị, don't even ihe ọ sọrọ gị mem, anything you like do to me. Ngwasịa gị here, if you investigate throughout your own life, imesịa fụ dero n'ime ya, ịma na mbụ onye asị, because enweghị m ike isi asị, enweghị uru ọbara m na nna asị ya. So ụmụ ibe, ihe anyị bịara ebe a bụ ana Igbo, changing of Igbo land. Enweghị ihe nyere anyị omume, mana a na-agụọ 1, egosi ya 1, egụọ 2. Anyị amaghị ihe mere ala Igbo ji wee mebie. Ọkwa ya ka bịakwara idozi. Anyị ma ihe o ji wee mebi. Anyị ma the source of the evil in Igbo land. Ihe ndị mmadụ na-ekwu eri asị ekwensu asị ha. The ekwensu na-ekwu everything na-ekwuchi m ntị. Deuteronomy. Deuteronomy. What is Deuteronomy? Ekwensu means Ekwensu means Deuteronomy. Deuteronomy. That is the meaning of ekwensu. Mana nke we ya pụta, hey ekwensu egbuo mo. Deuteronomy ogbuo na gị. Okwe enye gị program, were program na-akọtu. Iji program ndị church na Bible na ndị Israel. Mana your own father's program ijihie. The program running inside your system ijihie. Ekwensu asị gị. Kedu ihe wu Deuteronomy? Thou shall not. Thou shall not. Thou shall not. Ọ bụ ihe bụ Deuteronomy. Gịnị bụ ekwensu? Ịmahazi.
ekwensu number 5 of Igbo cosmology. Number 5 oya omenala Igbo, because omume gị n'ala, omume gị n'anị, oya bụ omenala, omume gị n'anị, oya ka a na-akpọ ekwensu. Deuteronomy, thou shall not, thou shall not. So ọ bụrụ about evil or not evil, no. Enwere ihe ọma nwee ihe ọjọọ. The two energy must balance. That ihe ọjọọ, you must crush it, turn it into good, so that the two forces will unite. So that the two forces will unite. Ọkaigwe, all principle of correspondence. Oya ka ị na-afụ as ọkaigwe. All people of correspondence, because ọ dị n'elu ka ọ dị n'anị. So the principle of correspondence ka ndị Igbo na-agba ọkaigwe. Ebe ọ bụ na mkpọrọ afa here, go and check it, go and check the history of that place, you will see. Go to ọkaigwe and know why nji gwa gị na principle of correspondence. Go to Amu Igbo, why nji gwa gị na the burning, all the rising sun, the burning, the rising sun. Go to Obiafara Eri, and ị ga-afụ ihe nji gwa gị na ebe aha bụ the house of zodiac, ebe a na-agba afa. Only 3 ka m ga-agwa gị. Then ị na-aga, ihe nji wee na-reveal these things to you ka ị wee mara na anyị ma ihe anyị na-ekwu asị ndị Igbo. Ihe ọbụla ụmụaka anyị a na-amụ amụ agaghị atazi ahụfụ otu anyị si wee taa, because we have no information. That's why anyị ji agagheri ka atụrụ na-enweghị onye nche. Ozu a na-akwa ha akwa, anyị jizi ozu na kịta anyị ji ka esi akwazi ozu na we have it. Ịkwazi ozu nwụọ, ozu ejezu ike, ọ bụghị ozu nwụọ na-akpagharị na-etuzugharị everywhere. Nna anyị makwa na mmadụ bụ ozu. Ịma ha na mmadụ bụ ozu, ndị na-akwa ozu akwa. Ọ bụrụ na ịkwa ha ozu, ịma ha na mmadụ na-akwa dị ozu. Ozu nọ n'ime gị. Ozu inwe ugo, your soul is dead. Ọ nọ n'ime gị, dị ọ nwụrụ anwụ. So ọ bụ ngwa bụ mmadụ na-akwa dị ozu aka. Ọ bụrụ na ịkwa ha dị ozu, gị na ozu adọrọ ebe a na. Ịkwa ha dị ozu, gị na ozu adọrọ ebe a. Nna gị isi onye a na-eme ka ozu a na-akwa ha akwa. Ọ bụ I did not invent, ọ bụ m kwuru ya. Mmadụ anaghị ebu nna ya ụzọ amụ dị ọkpara. Ị ga-ajụ nna gị si ya, kedu ihe mere eji si na mmadụ na-eme ka ozu a na-akwa ha akwa? Gwa m. Ị ga-ajụ nna gị si ya, kedu ihe eji wee si na ọ dị n'elu ka ọ dị n'ala, enwego ejere n'elu fụ ka ọ dị. Ị ga-ajụ nna gị si ya, kedu ihe eji wee si aka nri kwụọ aka ekpe akwụ aka nri. Ị ga-ajụ ya nna gị. Ị ga-ajụ nna gị ihe mere gị si na onye karịrị mmadụ na ife karịrị ya na mmụọ, onwe onye jere na mmụọ pụta. Ị ga-ajụ ha those things. So ka ị wee fụ na anyị ma na onwe anyị bụ ebe a na-ekwu maka Igbo heritage, na anyị ma exactly ihe anyị na-akọ maka ya. Anyị ma ihe anyị na-ekwu, ihe anyị bịara ebe ahụ ka ndị Igbo pụọ ndụ. Agriculture, nka na ụzụ, pịa, ọ bụ ihe anyị pụtara. Nta na akara, ọ bụ ihe anyị bịara ebe ime ka ụmụ anyị a na-amụ amụ nwee ike ịpụ ndụ. It's as simple as ABCD. Nwanne, if 2 programs run inside you, jee obituary, inwe 2 programs running into your system, nwanne jee goro akpati ozu. Goro akpati ozu. If you have 2 programs running into your system, nwanne go and buy akpati ozu. Nna agwa nke eziokwu, because your life is useless. Enweghị kọmputa nwere ike run with 2 systems. Just feel like that. See it that way, that na enweghị kọmputa nwere ike run with 2 systems. It's impossible. So if you are running under a 2 system, nwanne, go and buy akpati ozu to bury yourself, to rebirth. Simple. Go and bury yourself to be rebirth. Ihe anyị bịara ebe a is to crush that evil inside you, to renew you, ka amụ nwe oge ọzọ ka ịpụ ndụ. Amụ onwe onye ihe ọma na-anaghị adị mma. Nwanne, ihe ahụ ị na-echere ya bụ ihe ọma, ị na-efu efu. Ihe anyị kpọrọ ihe ọma ifuru efu. A ga-enye gị information here and guideline. Ihe anyị ga-enye gị bụ nta na akara. Give you guideline ka ị ga-esi apụ ndụ asị mmadụ. So the energy inside you begin to follow achara. From ifolo achara ahụ, o sie ike. Ngwata were enwere ihe na-akpọ ya. Were akwa ndụ wepụta mmiri white ya ahụ, tinye na kọpụ,
were fan small fan tinye n'ime kpọọ ya ịgbagide ị ga-afụ na datin ga-arụ ịgbagide ị ga-afụ na ọ ị na-ese nri iche ise nri wu ya na mmiri ịtọnụba ya gba ya mmiri ọkụ ịtọnụgide tọgụrụ ifuru esi ebe steve osie ike ihe ahụ sayensị ka esi ese nri ịtọnụgide datin abịa rọọ. That is exactly what the mind does in the achara. O fologide achara o bịa congealie o become part of the achara. Inwuzie nwanne ise ị na-ese ese n'elu ozugbo na-ese ọwụ na ọ bụghị ya ka m gwa gị something. Ọ bụghị everybody ifuru black man na-eji ojii bụ ndị ojii mba. Most of these people ndị tara mmadụ afụfụ mgbe mbụ most of them bụ nwa bekee ndị Hausa ndị Muslim whatever ndị Arab. Kama na ihe mere bụ na they maltreated some people they die and come back into that people so that they will see the same thing they does to others. So most of ndị ifu n'ojii na-ata ahụfụ nwanne because ị naghị afụ ụzọ you don't know what is happening. Most of them bụ ndị nwa bekee na-egbu ndị ojii they come back to ndị ojii and face the same thing. Ha bịara here face here the same thing so that aka nri kwụọ aka ekpe akwụ aka nri. For balance to happen, for there to be balance that so na-echezi na ife onye ojii na-ata ahụfụ onye ojii mana ọ bụghị onye ojii. Ihe eji ama onye ojii wuru agwa. Ndị Igbo si agwa bụ mma nwaanyị ka esi ama nwaanyị bụ all ka esi ama group ka esi ama group kedu ka esi ama ndị Igbo the rising sun ọwụ na omume. So onye Igbo na-anaghị eme omume kedu ka onye a ga-esi wee bụrụ onye Igbo onye abụghị onye Igbo onye a bụ somebody else somewhere mere evil then reincarnated into this nonsense then face his justice. Simple. Here they are facing justice. Ị na-emere mmadụ ebere ka ị na-emetere ya ebere for nwanne preach the good preach the word of Igbo. The word of Igbo with the word of the God onye with the word of rising sun ọ bụ the sun. Aga m agụrụ na ise now sọsọ 5 ka m ga-agụrụ ga-agaghị m ekwuzi ndọzọ maka ọrụ public ka anọ Abia Afara Igbo Mbara a na-ekwensu ka m kpozuo ya kpozuo Abia ama Afara ama Igbo ama Mbara a na-ekwensu enwere ndị a na-akpọ ụmụ ekwensu n'ala Igbo ha je chenji afa ha zaba afa ọzọ ihere na-eme ha for their identity. Ihere na ndị ojii na ifu ya okpuru wivon n'isi okpuru wivon okpuru nka ihere na-eme for his own or her own identity. Okay, nsogbu adị let me come back, I'm coming. Na-abịa anyị na-achọ nwanne ehe ụmụ Igbo dịka m si wee na-ekwu ọ dịka obere hit ọ na-eme nsị ka m nhazi onwe m. So dịka m si ekwu ya bifo ụmụ ibe ọ bụghị otu anyị si wee che ụwa ka o si wee dị ọ bụghị otu aha anyị si eche ya ka o si wee dị ihe aha anyị na-eche na ụwa bụ abụrụ ihe ụwa bụ atọl ụwa bụ ihe ọzọ ụwa bụ ini ozu is a very grand ihe ahụ transit nwanne ị nidiri taxi m ụzọ taxi with a guide don't follow public ndị amara ihe na-akwa ka edufu gị ụzọ ihe ahụ just life you see is not nna aka ekunsu wee chee na m na-ekwu na Chukwu mere nka so iche na Chukwu dị iberibe na God will create people to come here to suffer on earth ọ ihe ichere na why can't we reason? Ichere na Chukwu ga-abịa nnọọ kesịa mmadụ otu unu si ekwu ndị ụka na-eje ụka unu si na Chukwu kesịrị mmadụ kesịsịa mmadụ nnọọ bịa n'ụwa desa ya ada egbu ya Chukwu agba nkịtị nna common sense is common nna oke no problem is na Chukwu the almighty God created somebody and come here ordinary people on earth human being na-egbusi ha ordinary human being. So ị na-agba m na Chukwu enweghị power ọ ihe ị na-ekwu because you don't want to accept na ị nọ na prison na ịbụ onye ọjọọ ịbụ evil man you don't want to accept it.
how can you repent if you don't accept that you are evil? Keke ese change. Nna nwanne, life is raw. What we are here to do is refine, because all Chukwu na-emekwa that thing. Ndị ụka sị gị na enwere Chukwu nna, Chukwu nwa na Chukwu mmụọ nsọ, kwa ihe a gwara gị. Ọwụ ya bụ Amadioha, ama di and ọha, ebe na atọ, ikwu na atọ, ama na atọ. So until ndị isi ojii amata, ị na-akpọ ndị ọcha ọnụ ọnụ, ị na-akpọ ndị Hausa ọnụ ọnụ, ị na-akpọ ndị ọnụ ọnụ, nwanne ihe abụghị your problem is inside. The conflict between you and your God is within, not outside. The conflict is inside, not outside. So what you see outside is nothing but illusion, is projection of onwe gị. Mmadụ na-asị onwe gị. So what you see in the mirror is onwe gị ka ị na-afụ. Nobody, onwere onye ga-agbanarị nwu Chukwu. Nobody can escape God. Nobody, never ever. So ihe ọ bụla ị na-emere onwe gị. But when the consequence come, don't look for somebody to blame. Ekwekwana mmadụ ka ihe blame. Enweghị onye ị ga-blame, because mgbe ọfụfụ ya ga-abịa, enweghị onye ife ume escape n'ụwa. Here, ọ bụ operator na-akwọ ihe. Ga-eje jụọ operator njin o ji akwọ ọka. Ka ihe ọ na-eme, ọ wụrụ ọka ahụ akwọ ya ebe ahụ, ọka ahụ akwọrie ya. Nwanne, you must grind yourself or nature will grind you. Which one? Choose. 6 million ways to skin a cat. Choose one. Grind yourself properly or nature will grind you brutally. Can you choose? You can choose one, man. You have to choose one. So either you grind yourself respectively with the Igbo ideology. Ekuru ka nwa. Ọkwa sị gị na amụrụ Jizọs tinye na nkata mmiri jezuo ya n'Egypt ka o wee nwee ike ịgbanarị Herod. Ọkwa ka a na-ekwu. So anyị bụ ọkwa ọjị bụ Igbo, ọkwa ọjị wụ tabernacle, ebe ezoro anyị ndị a wee je kọpịa si n'ebe etiri Jizọs ka o wee gbanarị Herod. Ezoro anyị na tabernacle, which is the Igbo law, iwu Igbo. Onyanwa bụ ebe ahụ hide anyị so that we can escape the wrath of this earth. Nna nwanne, ịda na isi nkara wee gaa, ịda na isi nkọrọ onye ga-eji wee sị gị ịgba afa, ya ka eji wee sị gị gbaa afa. That is omeji na achara. Nwanne, izoe ị na-anya n'azụ agwọ atọ, ọkwa ya gwa gị. Ndị ụka ọkwa sị na onye na-anya naanị agwọ atụọ gị, ị ga-ene anya n'enu agwọ Moses dị n'enu osisi. Ị na-ene anya agwọ agaghị atụ gị, ị na-anya na agwọ atụọ gị. All this thing upon that you can never know. So if you na ndị mmadụ pụtara nọ desi akwụkwọ na-etutugharị, ifili na ndị ajọsụ desi akwụkwọ a nọ na-akọtụ ụmụ ibe, ọ bụghị ụtọ ahụ. Ọ bụrụ na ji naghị eche uche, enwere ndị na-eche uche n'ụwa. Just were go those allegories, just take these allegories and look into them. Ị na-anya na osisi, ndị Igbo sị gị omeji na achara, ọ na-eme ndị Igbo ka ọjị. Ji aha bụ the symbol of Igbo, because ị nekwa ya na ji na ọjị the same thing. Kedụzi ihe mere na eji wee were omeji wee tinye na achara, meka wepụgodo achara ahụ ebe a, nke ife omeji ahụ ga-eme ọ gagide ọsọ jisie isi, ọ gbajie ndị ọnụ ya gbaji ha na omeji ahụ anwụ, ọnụ ya ahụ ọmụ ya ahụ gbaji ha na omeji ahụ ji ahụ anwụ. Ọ ya mere ndị be anyị ji wee tiri achara. Unu echeghị nne nna anyị ha bụ that is ihe ndị a bụ nwanne ndị enweghị atụ, enwebeghị ihe ji amanyere ha, because anyị verify chago hapụcha dị sayensị ya the common, or because of isi ezu ha ya oke. Science is common to do, very very common, ọ dịghị difficult. Isi na-asị kedu ihe mere China ji lead the world, gịnị mere America ji lead, gịnị mere Europe ji lead, ọ dịghị difficult. Ha were price bugosi enu because ha mara ya nweghị catch money. Ha tizie werezie exchange rate na-eme anyị ihe, mana anyị were minerals that we can change with this exchange rate. But minerals ahụ ọ na dollar ka a na-ere, gold a na-ere na dollar, diamond na dollar, silver na dollar, crude oil na dollar. So ifili na Chukwu nọ n'eluigwe
anọghọ nwa bekee bịa werecha ihe a niile na-enye anyị mkpụrụ akị, ị ka na-akpọ Chukwu. Nwanne, ndị Igbo sị gị na ụka dị n'obi, Chukwu dị n'obi. Sọsọ nliwe Chukwu ga-esi aza anyị otu anyị na-ekwu ya, maka sometimes anyị na-ekwu okwu anyị anaghị eche uche. Sọsọ nliwe Chukwu ga-eji aza anyị bụ ka ịfụrụ ọjị ahụ e nyere anyị. Olesi ma ịtara ji ọjị, ịta dị ọjị ị ga-adị ndụ. Onye ka ndị Igbo ji wee sị ịta ọjị a ị ga-atata ndụ. Ndị Igbo kwuru, ọ bụghị m kwuru ya. O weta ọjị, ọgọsie ọjị, ọgọsịa dị ọjị, ọwa dị ọjị, kee dị ọjị. Onye ọbụla tara dị ọjị ga-adị ndụ ebighị ebi. Ọgwụkwa m kwuru ya. Ihe a bụ ekpere unu na-ekpe, ebe ihe a bụ ekpere ị na-ekpe onye ọbụla ji ọjị. This is what they said. Okwusie okwuo ise wu mba ise na ya ji ọfọ. Nwanne iji ọfọ, ịma ihe wa ọfọ? Clutch moto ọ ga-eme press ya clutch, then the disc plate separate from the wheel, then inwe ike itinye gia o reduce all the speed, or that is o froze mgbe ahụ press the clutch o froze all the motor, o froze ha anya itinye ichange gia, i release kwe ye, izọwasikwa ogu, ịzọ ogu ụkwụ ọkụ, o mepe the carburetor, ikuku abata, ikuku bata, o jee na fuel, nwee ike add the speed na the fuel. Iji ọfọ ịkwacha ọjị esi ise, enweghị nke iji mana nna agwa gị otu ọ dịghị ka egwuregwu. Ịpụta isi na nwa bekee si na Europe bịa, ogologo Europe bịa, were mmanụ chenji eto $1 na $. Onye ugwu si ogologo desert bịa n'ala Igbo were ahụ president. Isi m na nwere Chukwu ị na-efe, onye anyị na-efe dị mma dị mma, onye anyị na-efe dị mma, ndị mozi na-eto ya enu ụwa gaja ya mma, onye anyị na-efe dị mma, aleluya, onye anyị na-efe dị mma. Ikwuru datin ruo m nso, kwewere aka ngwughi nke ọba ha were m nke ọzọ sọpịa ya asọpịa. Onye na-efe dị mma, onye na-efe dị mma. Mmadụ wee si na Europe bịa were all the whole Africa kewasịa ya, were portion nye ndị France, nye ndị Spain, nye ndị kwere ha mmanụ, ihe all the whole natural resources na your land a na-ele ha na their money ka eji ere ya $. Inwe naira o, anaghị eri na naira, anaghị eri na cedis, anaghị eri na any Nigerian money na any African money. Ndị Africa ndị ọzọ na-eyuzu franc CFA. Franc CFA bụ ego ndị nwa bekee. Nke anyị bụ na anyị na-eyuzu naira otu ahụ n'ezi. Cedis ibute edosa na rum na rum eju, ije ibute ego ndị Malawi doba na rum eju. Odoroga ọ bụ na Okeke amaghị akpụ isi ka ọ bụ na mba barisara nkọ. Jee na these countries now, go and ọ bụ na enwere each one of them ji their ideology, indigenous ideology. Nwanne bịa makpọ m onye asị. Ọ bụ na enwere each one of them ma the way of the ancestors, kpọ m onye asị. So mmiri nwere ebe o si baa na opi ụgbọgụrụ, because ụwa abụghị otu ahụ isi wee chee ka o si arụ ọrụ. Igbo bụ the source of life. Ọ ya bụ ọjị ahụ iji n'aka, ọ bụ ya bụ ọjị ọ gbara ịnọ. Nwanne, ofu izu mkpụrụ ụbọchị anọ, ọ bụghị ụbọchị asaa. Mkpụrụ ụbọchị anọ ndị Igbo na-akpa ofu izu ụka, mkpụrụ ụbọchị anọ. Ya bụ na Eke, ya bụ na Orie, ya bụ na Afọ, ya bụ na Nkwọ. Ịgụta these things times 7, ụbọchị asaa, ọnwa asaa. Ịgụta ya ụbọchị ọnwa asaa, onye ga ofu ọnwa mkpụrụ ụbọchị asaa. Ịgụ that 4 days, 4 times 7, onye ga ofu ọnwa 28 days. Ịgụta izu ụka anọ nwa ụzọ asaa, onye ga ofu ọnwa. Ihe mere bụ na nwa bekee chọrọ ịrụ ọrụ, ha tọọnụzie 7 weeks
into 1 week, tọnụzie in 4 weeks, 4 days into 4 weeks. If you gas turn ya, so instead of 4 days, it was 1 week, then 7 weeks, or 1 month. Emezie 7 days, 1 week, 4 weeks, 1 month. All just changing the same thing. Just the same thing. Just because they want you to work more days. Ha mana 4 days. Ịrụ ọrụ 4 days agaghị ha enough. So ha need the 7 days work. Ha change area isi simple as ABCD. They still keep the law of nature. They never spoil it. Ndị a ichere ndị amaghị ya na-eme. Ichere ha amaghị. Ha amaghị ihe ha na-eme exactly. Very very well. Ka ndị mmadụ chere amaghị ya. Amaghị ihe. So ọ bụrụ na anyị chọrọ ịpụ ndụ this Igbo heritage, naanị Igbo anyị kwesịrị inwe ụlọ nsọ ala. Maka omenala Igbo kwesịrị ịdị proudly na-ekwu ya. Omenala Igbo bụ nsọ ala. We have to be proudly saying it. Obere oge the akwụkwọ ya ga-apụta with support it with book. Ọwụzighị nke nna kedu ka esi ekpe echi awa ọjị biko, nna ka esi awa ọjị, nna ka esi aga ọfọ. Soon that one will be over. Onwezi onye ga-ajụ mmadụ ka esi awa. Iburuzie nke gị ọsị Deuteronomy asị ya isi ya omenala Igbo, ọsị gị Deuteronomy isi omenala, ọsị gị ụka isi ya nsọ ala, ọsị gị Jizọs isi ya njọkụ. N'ọwụ ji ka a na-ekwu maka ya. Ọwụ ji njọkụ existed in Igbo land. Them built this philosophy. If you go to Rome, you can never see one single ancient artifact. If you go to Israel, you can never see Jerusalem ordinary wall ahụ aja nkịtị. No temple that place. Ọsị gị temple of Jerusalem. There is no temple there. Ordinary wall bụ ebe ahụ. Na Igbo we have pyramids. We have Igbo. We have Okigwe, Nri, Eri. All the whole Egypt, we have them. All of them we built. Oji, Oji ka ọ bụ. Oji. All from Oji ka the name Egyptus si wapụta. All from Oji ka o si. The name came. Greek people name it from Oji. That's what you were saying name were Lower Egypt and Upper Egypt. That's why you were saying name were Lower Egypt and Upper Egypt. If you crush the Oji, you examine it. Examine bụ the Upper Egypt. Then unexamine is Lower Egypt. A na-akọ ihe a na-akọrọ ndị mmadụ na-akọ ị na-agba ha something osi ebe abụọ ochekwa na enwere ihe ọzọ nwanne. If you like ịchọkwa, if you like you can do whatever you like. The nature is just. Life is just. Simple as ABCD. Life is just. Life is not unjust. Nobody is treating you bad. Don't ever confuse yourself with ignorance. Nobody is treating you bad. You are bad to nature. Nature pays you back. Nwanne ị gaa n'ime ahịa igoro something, you have to go back what you buy. Life is not a useless place. Human being is useless, not life. Mmiri na-ezo, ị na-eji umbrella. Why do you respect the mmiri? Ị gaghị agaba mmiri mmadụ. Ị afọ ọkụkọ ọ na-enwe, ị gaghị eti ya aka. Ichefuzie na the same thing nọ n'ime gị. Don't do the same thing. Asị do unto others what you will do to yourself. Nature is like a others well. Nature is order, is law. Mmiri na-ezo ijiri umbrella. Then those things you know, nwanne, Igbo heritage pure. Apart from that, because ihe m jikwa gị Igbo heritage bụ we are free to train our children. Iburu nke nwa bekee, you can never, nwa bekee do selective. Nwa bekee nwere selective, ha dị selective in their life. So ị nweghị ike isogide, they can never teach you anything. If you go to US, the best engineers bụ ndị nwa bekee. Onye ojii wurugo the best engineer, ha anaghị ewe because they don't trust him. Yeah, preservation is medicine, is alchemy. You have to preserve. If you want to transcend, preservation must happen. If you want to transcend, preservation must happen. If not, you must preserve the identity. If not, yawa must dey. That's why they are penetrating you with different identities. Man, I'm about them those ordinary say that in bunkum bullshit. Nobody, we don't care because I'm a buy nature. Oh, onye na-amaghị ebe ọ na-eje ka a na-eme agwa nonsense okwere.
so otu ichere otu anyị dị na anyị na nna nna anyị ha na-akpa nkata nọda na ụtọ na-akpa nkata na-ata ọjị na-ata ọjị a na-agwa m nọnsensị my brother. O nwere ihe mmadụ na-akarị akarị, o nwere ihe mmadụ na-akarị akarị. Otu a nọ na mmadụ enweghị ike ịbịa gwa m anything about isi gịnị. Aga m agwa gị the beginning of Igbo land to the end. So kedu ihe, what are you going to tell me? Ị na-ajọ ebe Igbo si wee bịa mana iji ọjị n'aka. Kezi ihe bụ ọjị na kezi ihe bụ the ọjị na? What is the ọjị then? Gọzie m ihe bụ ọjị. Ọ bụrụ na ị na-achọ egbu Igbo si, what is the ọjị iji n'aka? Go to Google and Google what is carbon. Ke ihe mere ịgbakwa ọjị ahụ chared? Kedu ihe mere ịgbawa dị ọjị hapụ ya o chenjie kọlọ ọ dara ya? Gbawa ọjị dewe ya na tebụl 2 days pụtamenti ya gịfụkwa ya dị ọghọ okwute. Agbụ ilu ị na-ata ata, kedu ihe mere eji wee sị na agbụ ilu na-eme na onye riri poison taa agbụ ilu ọgbọ ya? Because agbụ ilu ọ na-reject anything ọbụla dị contaminated to the body, ọ na-reject ya. Eji arụ ọgwụ, eji agbụ ilu arụ ọgwụ. Anything ọbụla dị contaminated to the body, agbụ ilu will kill it off, vomit it out. Ọ ya ka ndị Igbo ji eyuzi ya. That's why ị gaa na be onye Igbo mgbe ndị ochie, ị ga-afụ ọjị, ị ga-afụ ose ọjị, ị ga-afụ aṅara, ị ga-afụ agbụ ilu, ị ga-afụ nzu. Ihe ise anụ ị ga-afụ ya. Kịta na-abụ onye Igbo iwe ebe asọ si ị ga-afụzi bụ mmanya ọkụ. Mmanya ọkụ n'ala Igbo kwa, mana anyị gwa bi n'ala bekee anyị enweghị ụdị ihe ahụ ebe. That's why mana ndị bi n'ala Igbo, ị gaa na be ha n'ala Igbo, ihe ị ga-afụ mmanya chinapụ, mmanya England, mmanya Spain, Hennessy, champagne, pop champagne, with the pop champagne. Kedu ihe mere palm wine biko? Gịnị mere palm wine? Ụmụ Ibe, from next year our 4 celebra festivals will happen from next year, from March. Anyị ga-enwe the first festival ever begin in March. The second one ga-abụ na June. The third one ga-abụ na August, and the fourth one will be in December. Each one of them ga-abụ our indigenous food ka a ga-eji eme ya. So ka our people ma na ihe ọbụla anyị na-eri nwere reason why to eat them. If you want to create an economy, you must begin from agriculture, what you consume. Because this food you see, God the same way o si wee mee gị ka o si wee mee dị nni. Because onyanwa na onwe ya, ọ bụrụ na o meghe nni, agụụ egbuo ya. Onyanwa bụ onye na-emove ihe. That's why people know more than better than people. If you reject onwe gị, because onwe gị is your God. If you reject onwe gị will reject you. That's why onye gị to ndị iro agwọ ha ga-ịba. Onwe gị enye gị ndị iro agwọ, because spirit don't die. So spirit amara ihe na-akọ, but ọkụ ime mmụọ ga-agba gị, ọgbasịa gị. Ị na-asị kedu ihe mere Chukwu? Ị ga-ajụ onwe gị, what have I done? Gee ihe tiri m n'ụdị conditional nọ. Yes, because ị nụrụ eziokwu gbachie ntị, because eziokwu gbachie ntị is punishment. Ịnụ eziokwu gbachie ntị, ị ga-enwe punishment. You will. Because onweghị onye Igbo ga-asị na ihe anyị na-ekwu na onweghị benefit ọ bụ n'ala Igbo. Asị ka ọ bụ the highest benefit ever been on this earth in our generation bụ this Igbo heritage anime. The highest benefit on this planet earth is this Igbo heritage movement, is your inheritance. Onye na-enwere inheritance kedu ebe ọ na-eje? Onye enweghị nna nwanne, enweghị ihe iji n'aka, kedu ihe na-atụfu? Enweghị ebe isi abịa. Nobody will ever like you, because these people you are going to, they were cultivated by those people who are higher than them in the mind. Ndị na-agakwu, they are ordinary citizens being cultivated already. So they have some program running in their system. They will never like you because they have a program. Your program is not the same thing with their program, so they can never accept you. Simple as ABCD. That is pure life. Because you don't know how life works. I will explain. India program nọ n'isi ha dị iche. Go and get your own program
confront anything on earth, challenge them in any which way, challenge them in any which way, build houses to cultivate the mind of your people, teach them, educate them to prepare for what to come. Life is about punishment. It's a prison yard. So all those ones, preserved ones, they must get prepared or devil will destroy them. You must be prepared because God is not about death or life. Now Bible, when the Bible, okay, here 99% of that place God will kill. 99% of Bible God will kill there. Not even Satan. Ndị ugwu, ndị na-eti isi ana, ọ na-egbu, ọ na-eti ala wakoba, ala wakoba. So God is not about whether kill or not kill. The kingdom of God suffered violence. So for you to protect the temple of God, you must arm yourself to the teeth. Unless you are not pure. That's why you cannot protect yourself, because you are a dead man walking. You are not been buried. That's why nagari wanderers. Wanderer. Onye akwara akwa, ozu akwara akwa ka ebu. Akwa gị akwa, ịpụtazie ndụ. You cannot die. If you die, you come back and finish with them until you finish. Nna nwanne onye jekatagara nke o jere ja nani. Ijekatagara nke ijere eje anani iyi. Ịnọkata nnọọ abụkata onye Igbo abụghọzi. Na ekwuru ihe agwo musa azụ aka ka mmedi wepịa ọ ganya. So nna anyị ha from seed to here. Ọnọkatazie isi zuru pụọ. Iru ebe ahụ ndị agwọsị a ga-ebepụta ebe anyị agwọkwa gị banka anyị. Ị ga-adị agwọsị a gị dị ịba. I come here, we begin our own. Gwọsie gị nke bụzi ịba. Because you must go the process of transmutation. That is life. You must transmute to become higher. Unu na-eje ụka. Then told you in the church that the Christ was crucified. So if you the son of God can be crucified, who are you? Who are you? What you believe in? Because all of you, all of you were grown with this Bible church. All of you. So if the person they were presented to you as son of God was crucified, kedụzi ihe a ga-eme gị ọ bụrụ na nkapịasị ncheche otu anyị ha bụ oke ọha mmadụ nke ka ụmụ ahụrụ ụmụ ahụ mụrụ ọhụụ n'obodo na-adị nkapịa si ncheche otu anyị dị bụ oke ọha mmadụ ka ụmụ ahụrụ ọhụụ n'obodo na-adị. So ọ bụrụ na nwa nke Chukwu, according to what they said, is being crucified by the Son of Man, who are you to about them now? I know this allegory, I know you gotta go, but if the allegory is this, that means they are telling you to prepare. So the Christ die, leave the body, resurrect and become the master. So you have to crush, then you build a new temple in heaven, not in any way, but the new temple of the higher mind. So this temple of the higher mind will never ever be destroyed by nobody on earth, because it's been laid on a foundation of truth, life and solidity. Any foundation lay on this Igbo heritage will never ever fall, because we have the justice. Anyị ji ọfọ n'aka, anyị ji ọjị, anyị ji mmụọ, anyị ji ose ọjị, anyị ji nzu, anyị ji aṅara, anyị ji agba ilu. All those things we assemble nna gị debere gị, so that because nature adịghị stupid. Mango nwere ihe o represent for nature. Ọkwụrụ kedu ihe ndị Igbo ji agụ egwu eje m ịghọ ọkwụrụ ịghọ m ịghọ m ịghọ ọkwụrụ ịghọ eje m ịghọ ọkwụrụ. Why na ha si ijego mangoro? Why na ha si ijego oroma? Why o ji wee si eje m ịghọ ọkwụrụ ịghọ m ịghọ m ịghọ ọkwụrụ ịghọ ọkwụrụ eju nkata? Why o ji wee wụrụ ọkwụrụ ka ọ na-akpọ? Because imepe ọkwụrụ ị ga-afụ the seed, white seed, pineal gland. Ị ga-afụ ya n'ime kpọga ya. Ọ dị ka ezigbo na ọkwụrụ anaghị akarị onye kụrụ ya. But ndị be anyị no, gịnị ka ọ na-akọ dị? No, this that nsogbu adịrọ.
ọwụ na ị dị ashamed for your own identity, mgbe the repercussion ga-abịa, don't cry, because this is your shade, this is your protection, this is your womb, this is your bed, this is everything you have is the Igbo. So the spirit of the Igbo can only protect you when you identify yourself with your mother. Nne ga-agbara gị ọgụ nwa. Inside your mind you are not Igbo. Kedu ka iji keke isi mezi expect na Igbo ga-agbara gị ọgụ nwa? Ịma na ndị Igbo na-agba ọgụ nwa too much. Ụnụ. So if you reject your mother will reject you. If you reject your father will reject you. Or surprise na you are crying. Ikpe onye Igbo ọbụla aka n'ọnụ, ọ sị ga-enwe ihe ọ na-eme na-aga aga. Onwe ha, ọ na-everyday obi n'ụlọ ụka, obi na synagogue, obi na mosque. But kedu ihe mere all these things, nothing is working. Nothing. Even the Messiah you are waiting for tomorrow come here today, you will still reject because you are not up to. Your prison is not over yet. All the day you begin to listen to Igbo heritage, from that day your prison is over. So he needs your direction. Simple. Because first of all, a ga-agbapụta gị from nga. Agbapụtazie gị na nga, achọbaziri gị ọrụ. Ị gara na nga na-arụ ọrụ n'ilo. Mba. Ọwụ na ije na nga mee ihe a na-akpọ buena conducta. Ịrụọ ịdajizi ime ezigbo omume n'ime nga. Then enye gị access to outside. Enye gị access ya ha sizie gị ịchọta ọrụ outside. They will leave you to go outside and stay. Ị na-abịazi na aside because na ị mere ezigbo omume na nga. So if you do good here on earth, nwanne, this government we are copied from natural principle which we created us. I can tell you because I know. These things in Afua they use as government this today is nothing but omenala Igbo. A na-asị osu asị kwa ha. Simple amosu bụ gịnị? The Osu caste system, which is the judicial system of government. But we are being terrorized by words through these missionaries. Our people have been terrorized with words. Ọnụ ekwensu ọ na-agba oburu Bible ọsị Deuteronomy 28. Mana ekwensu ọkwa ekwe osu ọkwa ekwensu ọkwa Deuteronomy will thou shall not. The law of Moses. Ama osu means the law of Osu, which means Osu caste system. But you will carry Deuteronomy, you will carry Jesus Christ, you will carry Muhammad, but your own na-eme gị ihere. All the evil, ndị Igbo na-egbu mmadụ, ndị Igbo na-ata mmadụ, oje village akọ ya ọgwụ. There is no evil. What you have in this life is the ability, mentality of a man. That is what is evil. There is no evil force. The evil force only mmụọ ọjọọ mmadụ. All mmadụ, all the ability, the mentality of man is evil. Not even a goat, not even nkịta. All ability, all the program running inside man is evil. Because computer all this atomic bomb, they were not made alone. Atomic bomb were made by man. You got to go. So if a virus steal a computer now, the computer will crush. That is it. So all those things are all madu. Igbo land is not evil. People are evil, not Igbo land. So if people happy, mmadụ hapụ ihe ọjọọ ana. Ịhapụ ihe ọjọọ ana. So ebe ahụ ka nsogbu gị dị, ọ bụghị ebe nsogbu gị is not outside, it's inside. Nsogbu gị is not, we can transform Igbo land better than Dubai, better than Asia, better than China. Ndị Igbo heritage, ndị ndozi ọdịnala ga-emenwu ya. I tell you, nye 20 years we do that. Enwere ihe dị die, a na-agba ọsọ. Onwere ihe dị na transformation of a society, nothing. This Europe we are built by people alone, not even money, for free.
ọkwa bricks juru ebe niile aja ọcha ịcrush ya itinye lime. Anyị nwere limestone na Enugu dị ana Igbo niile is full of limestone. Crush this thing, mix them together, gbaa ha ọkụ, i were rụchi ana Igbo ebe arụchi. Onye ọbụla bụ onye ndozi ọdịnala, in fact one house, onye ọbụla bụ onye ndozi ọdịnala ofu ụlọ everybody. Ka na-aga Lagos ije repia water, bịa hie wete nwere anị, nna gị nwere anị ebe a na-akọ ugbo, kom ego one gị ga-eji akọ ugbo ebe a gbapuo mmiri dị inye ha ebido. Ọ na-eweta unu na-eme business of moto, unu na-eme business moto transportation, unu na-eme ya na apply the same thing ị na-eme na transportation na other things. Ị na-ebi mmadụ moto, unu na-eje na garage meet the company bụ ihe moto, unu na-erichi agreement ọ na-ege percentage. Mee the same thing in other aspect department, apply the same method, simple. Nobody, that's why nji agwa unu ọwụ na enwero your person in power, life ga-adịrị gị difficult na nke eziokwu, because ọ bụ na enweghị ego iji eme this thing. At least ndị nọ n'ala Igbo ọwụ na ha nwere their own person in power, and they have access to money. Ha wetazie the project, ha enye the person ha nwere in power, onye ahụ eme ya as earmark, mee ya as earmark, wepụta the loan nye ha, ha wee eme business. Nke a asị gị mee eme isi mba, asị gị mee eme isi mba, but all those things wụ ndụ gị. Ị na-achọ ihe nke ụwa, nwanne ihe nke ụwa bụ ihe efu, ụwa bụ ihe efu. So ọ kara gị mma na ije ọsụrụ stọpụọ na da moto ị na-agba, matuo die soro dị moto gba ọsọ small, inweta onwe gị, because ịmatuo na moto ahụ ịkụọ isi n'ala. Ịmatuo soro dị moto gba ọsọ small, ịgbazie ọsọ nweta onwe gị, ijuwa ya kwụsị, si na moto ahụ pụta. Moto ahụ enwe ebe ọ bụ ga-eje, onwe ebe ọ bụ ga-eje. You must use existing system to build a new system. That is why ịmatuo na moto ịgba ọsọ before you pụọ. That is what it is. That all you mean. Existing system, if not, the system will become vampire on your life. Crush the system. Now you must crush the vampire, because you are a vampire, you don't understand. Ọnwụ na ịbụghị a vampire, this thing you can know them. So asị na onye aghụghọ nwụọ, onye aghụghọ elie ya. Onye aghụghọ nwụọ, onye aghụghọ elie ya. So that is it. Ọnwụ na ịbụrụ a vampire, this thing na-agwa gị simple truth, but due to ịbụ vampire, ị gaghị aghọta ya. You must use a system to build a system. Simple. If you go against the system, you become a victim. So take that one dị ebe ahụ, were ihe turn wire into your own. It is a chemical. Here we are in science. If you bring stone, you crush the stone, transmute the stone, change the stone into something else, change it to glass, change it to bottle, change it to plate, then change it to houses. Always so stone can transform into different things. You must take what you have to get what you want. That is original. That is law of life. That is natural law. You must use what you have to get what you want in every aspect. So ndị Igbo, anything ọbụla anyị chọrọ n'ụwa, we must use Igbo as a template. Simple. Simple. Onweghị anyị abụghị onye anyị na-agbara ọsọ. We are not running away from anybody. This earth, nobody owns it. We are here. Ebe ọbụla ifuru onwe gị, that is it. So we came together as a union. This union bụ Igbo. And based on information anyị ji ọjị n'aka, jiri ọfọ n'aka. Ọjị bụ nwa, the child. Ọfọ bụ ndụ, the life. Anyị na-eti mmọnwụ, that is the living spirit. The living spirit. Mmụọ nwụrụ anwụ. Mmadụ, that is onye mmụọ na-ede ndụ. And also onye karịrị mmadụ fekarịrị na mmụọ. So if you extract the soul when living, if you extract the soul when living, you cannot die. You can live forever and ever. Yes, you can live forever and ever, but that is a program. It's a program on its own. Ọwụ na ịgasịa the program of ndozi ọdịnala, nwanne, ịbụrụ onye Igbo, ịbụrụ ezigbo onye Igbo. Because onye Igbo n'obi ka ọ dị.
enwere ihe anyị na-agaghị eme nwanne nwere nothing de nwere ihe ọ bụ amụbeghị ihe ahụ that thing is not living because anyị ji ọfọ jide ogu ọjị anyị ji ọjị n'aka ọjị would everything n'ụwa because I want source of life nnọkọtazie nnọọ mpụtazie ana m complain kwanụ gịnị ka ihe na gịnị ka m na-ekwu what am I going to say? Unu so believe na Chukwu, unu kwere na Chukwu, ọ bụkwara aka apụta na asị ndị ndozi ọdịnala ndị ha ekweghị na Chukwu a na-eme nka nwanne anyị nwakwere na Chukwu karịa gị. We believe in God more than you, all of you na-ekwu nonsense. Because why? We cannot cry, because once we cry, that means we underrate our God. We underrate the power of our God. That's why anyị ma na mkpụrụ onye kụrụ ka ọ ga-aghọ. O nwere ihe nọ n'ụwa na-eme by surprise. Everything is cause and effect. It's a law of nature. Law of nature is the law of cause and effect. Simple. So if you want to underrate your God, go and complain. So go and ask for forgiveness. Repent and ask forgiveness. Go back to Igbo land, Igbo heritage. Go and stand in Igbo heritage. Because mana ndị ụka na-eme eje yọọ nkwupụta taa echi agakwa back med sentence. No, we remove, go away from the vehicle, change a life direction. Simple. Change direction, that's all. Nwanne, you must suppress the ego. Mmadụ nọkọta nnọpụta na-asị na chi ya egbuo ya. So chi gị ke onwe ihe ọjọọ chi imere chi gị ọ na-egbu gị, nna cheke n'ihe a. So ịnọkọtara nnọọ chi gị enwe ihe imere chi gị, enwe ihe imere Chukwu, jọs aka gị dị ọcha, Chukwu apụta na-egbu gị. Nna ka okwuru dị Chukwu bụ ya. Nke a abụghị ezigbo Chukwu na ọ bụrụ na enweghị ihe mere Chukwu a na-egbu gị. Chukwu kpọrọ ndị Igbo asị, everybody doing Igbo this, doing Igbo that. So so if ihe a bụ eziokwu, do you think so? Enweghị ihe mere nnọọ, you did nothing because you don't remember your past life. You only remember 30-20 years, but life has been here for 100 million years. So the sperm of your father is your sperm of your past life is nna gị dị 100 million years now is the same sperm. So kedu kwen ka ị ga-esi amakwa ihe mere nụ 3, 4, 5 generation pass? How do you remember it? So enwe ihe mere aka m dị ọcha, enwe ihe mere ndị a na-eme m. How do you know na enwere ihe mere? Ka isi mara na enwere ihe mere ka m na-ajụ gị. The best thing now, nsogbu adịghị, ekwerego m. What should I do now to change my way? That is the best answer to an intelligent man. Oh na a na-egbu anyị ata anyị, I will confront them, I will fight them back. Ihe ị ga-afụ, that is ihe ị ga-afụ, and fight them back. Nsogbu adịghị. Fight isi ha back, bịakwa na oke, bịakwa na ọchịcha, bịa na ngwere, bịa na ewi, ndị mmadụ na-ata gị. Unless ị gara back, rebuild what the heritage, jide ọfọ na ogu, then na fight to ndị Islam sị gị na ha na-eme jihad. Ị mana ndị mee the program of Islam jere ha bụ ndị beribe. Ị mana program bụ ihe ha, ị mana program, ị mana ihe mmadụ isi na I am fighting to protect the law of God. America ji wee de in God we trust. Ha gaa na Iraq si ọ na-arụ weapon of destruction, akụsa ya in God we trust. Ọ gaa Libya na-achọ ka o mechie ego, mmanụ agaghị erezi mmanụ na dollar, erebezie mmanụ na gold. Ha enweghị gold. That means in God we trust. That is against the law of God. Akụsa ya. Ndị Africa nwere mmanụ, ha anaghị eyuzi ya, and anyị dey-use ya, anyị need ya. Eruo ebe a akụsa ya. So until you build a system of God
and say God, this is your children, we must do whatever to protect it. Israel apụtasị gị na ha ụmụ Jesus, ụmụ Israel, only chosen people. Ndị Palestinian kwuo atụtụrụ ha taa na Jerusalem bụ capital of ndị Israel. No, God give it to them. Kedu what was God nke ndị Igbo nyere ndị Igbo? What is your own? Everybody build on the God side. Ị na-afụ ụzọ. Ndị Bible echedikwa uche. Ị na-afụ all these people build this empire to defend the God. So you are defending your own. Your ancestors is evil. Ha bụ ndị ọjọọ. We will ịhapụrụ ya own. God na church. Did the church protect you? Church o protect gị. Mba. Muslim o protect gị. Mba. Judaism o protect gị. Mba. So also your own protection is the God that you build the empire of Igbo. That is the only God that can protect you. Because these are deities created by man. Is the spirit inside you. You vocalize the spirit outside. What is inside you is what is outside. If you maximize your spirit to defend you, your spirit will defend you. Because your spirit is living a maximum. Ọchịcha mere ihe bụrụ oke. Ọ ihe ọ ọchịcha mere ihe bụrụ oke. Mana ndị be anyị aghọta ha n'ihe a na-akọ. O spirit ha anwụọna. Onye na-enweghị spirit ka ego ga-esi anụ ọgụ. Ị ga-anụ nwa ọgụ nwere mmụọ obi ọkara gị. Kedu ịmụkwara ị na-anụ ọgụ ịhụ ndị agha ndị amị na-eje agha ha na-eji flag to defend this flag. Kedu the defend ka ihe na-defend? Kedu ihe na-defend? That's why you never succeeded, because you don't understand the ritual. You don't understand the ritual. Life ebe a na-egwu egwu. The life is not a joke. There is forces everywhere. Computer, telephone, all these things are forces. Mass, friend force, television force, radio force, human being force living inside them. So it depends on how. If you know how to maximize these forces, you can maximize them for your own benefit. That is what nna gị debere gasị Igbo land, for you to use the template. Sitting grand nọda na ebe a gbado ụkwụ na anị si ebe a na-ebuzi the weight lift, na-ebu the weight lift. Mba ikoro n'enu nna nwanne unu wee kode na-ebu weight lift. Ị gaghị esi ebunikwe the weight. How can you hijack the weight? Enweghị gị ebuni nwere. Ị gaghị ebulikwu the weight na. You must ụzọdo ụkwụ na anị wee na-ebu weight. Simple as ABCD. So mgbe anyị baa n'ime Igbo anyị ewere na-ebu the weight. Nwanne isi ebe anyị akụọ gị, isi ebe anyị akụọ gị, enweghị ga-eme nwa anyị. Ndị Israel gara na Palestine goro anị ọkwụrụma 1908. Goro anị 1908 na Palestine. Ndị akwụ akụ ha aka ntị. In God we trust. Also we choosing people. Yahweh choose them as their own choosing. Oh, Yahweh choose ha na. Ị ga-agbanarị ihe agbanarị iso ha je. Ị nọ mgbe o mere. Europeans will Christ their own son bịara save ụwa niile iso ha je. Can you deny it? That is ritual. This is ritual. They did it by themselves. They created this man for themselves to protect them, and the man is protecting them. Ọ na-protect ha. Yahweh na-protect Israel. Christ na-protect Europeans. God na-protect America. Ndị Igbo kedu ihe na-protect gị? Ana m ajụ. Ala na-protect ndị Hausa. Ha bụ asị ala awa akụba apịara mmadụ tọgbọ naanị. Ndị Afrịka bikonu what kedu ihe ndị Igbo kedu ebe anyị nọ? Kedu ihe na-protect anyị? Only Igbo nwana Igbo ndụ. Savior, the only savior we have Igbo. Anyị ahapụ ya. Savior. Anwụ the rising sun. Igbo the rising sun. Igbo is the land of the rising sun. Land of the rising sun. Igbo is the land of the rising sun. Ị hapụzie ya ị na nna gị na-efe anyanwụ. Gịnị bụ anyanwụ? Gịnị bụ anyanwụ? Anwụ. Gịnị bụ anwụ? Gịnị bụ anwụ? Gịnị bụ anwụ? Achọrọ m ịma. Gwa m ihe bụ anwụ. Nna gị na-efe anyanwụ. Gịnị bụ anwụ?
ai na enwere ihe ndị mmadụ na-eme ọ na-eme otu ala idisi na-ajụ ma ihe nke agbakwa aka mana anyị mana ọgba ha aka anyway we know anyị mana ọgba ha aka mana nsogbu adị udo dị nọ anyị nwabụ ndị ndozi ọdịnala Igbo na Igbo ga-adịkwa mma ọzọ Igbo ga-adị mma ọzọ ma ndị mmadụ ọchọ ma ha achọghọ anyị na-abịa with the full force with everything anyị na-abịa we are coming anyị na-abịa mgbe anyị mesịa nna nna anyị ha binite ịmana mgbe aha anyị bịara onye aka na-eme aka azụ enwere ihe bụ arụ n'ala Igbo anyị na-emegasị ịghọtago onye ndị mmadụ apụta na ha na-asị otu asị ha ihe daizi okwu na-abụghị okwu ewere na-eme okwu na-abụghị otu wee sistem ọ bụghị mmadụ is a system of onye mere ihe ọjọọ ebe a system of nsọ ala onye a na-akpọ otu ka afịa dị n'otu kere ebe afịa osu na mmadụ gara na prison na esi na mmadụ gara nga ị ga n'ime prison yard si ndị mmadụ n'ebe a na-ahapụ ndị nchọrọ ime abolish prison o make sense ọ bụrụ na e nwere onye isi ịmagba osu kpọrọ na onye ahụ gaa na ebe ha nọ wee mekwa ihe nwa ha mere si ya na onye a emekwa the same ritual emere bifo achụpụ ya n'obodo ha emegharịkwa ritual sị na nga ya ezugo jọji kpebisi ikpe asị oke na ya nga ga-agụgo ịnaba simple kpọrọ onye ahụ isi ọ bụ osu take them to where obodo kwụnsị na ha na-eme amere osu that means enwere na ebe system na enwere system mere ha osu ha take them to the system and remove the osu from them ọ bụrụ na filie na ọ dịgo late na that their prison agafego na ọ dịgo mma go there and do mana ịpụtazi esi na a system ya eme abolish on gị mere were you the one ihe onye amaghị ebe nyiri ozu na ezinokwu abụọ eze na osu bụ the same thing eze because eze bụ judge onye ga-ekpe osu ikpe onye ọbụla amapụrụ n'iwu eze judge eze ga-ekpe ya ikpe so ọwụ na amapụ osu agwọsịa ya ọ gaa n'ume emesịa ọ dị ala so ihe a wee process of ya na-akpọ extraction ka onye who don't want to purification to be purified nwanne ihe mere anyị anaghị arụgwu sayensị because we don't have common sense. The only thing we don't do science is because anyị enweghị common sense. Nna nna anyị ha nwere common sense. That's why ha ji eme nka na ụzụ. That is why nna nna ha ji wee mee nka na ụzụ because na ha nwere common sense. Because ọnwụ na ịma ha that is mind need to be purified. How can you purify cement? How can you make cement? Ịma ha na the same process cement na-aga ka mmadụ na-aga. Ịma ha na the same process everything you see in a use computer, in a use glass, in a use bottle, in a use this, not the same process ka ha na-aga. So if you don't know this thing, how can you? That is why mmadụ ga-esi apụtasị a na-abolichi otu na-ekwugheri. Kedu ihe na-abolichi? Gịnị ka ị na-abolichi? Gịnị? Simple language, Igbo language, enweghị ike understand. Ị na-esu mmadụ ọkpọ, ị na-ahụ ka ị na-esu ọkpọ. No force, unrefined force. So we have to use it iji aka ọrụ. That force iji aka ọrụ, iji anụ ọgụ, iji eme nka. That is the force a na-ekwu maka unrefined force. You may extract to refine the force so that the same force ga-adịkwa but ọ ga-abụzi ezigbo force instead of ajọ ọ bụrụzi daka na-agwa unu take the evil from people, take the evil, transform all the evil, give it back to them. The same force, take it, purify it, give it them back. Ọsara abolichi. Kwa ndị isi ojii na-akpasu mmadụ iwe. Ọ na-abolichi. Bolichi gịnị ka ọ na-abolichi dị ma? Otu a ka anyị si wee jide everything anyị nwere mebisicha. Arụsị ya. Electromagnetism iji eji uzu fonu. Ha niile nwechara fonu na ya dị ha, but they cannot stand the ordinary element. Element na-aga low. This element cannot go
go higher than human mind. Sọsọ ndị asị arụsị, sọsọ ndị asị, because asị na-aga na lower vibration. Asị na-aga na lower vibration. That is why mgbe ụra asị ọkịja na-arụ ọrụ, isi asị ebe ahụ o jide gị ozugbo, because all radio, lower wave radio. Enwere osisi a na-eji eme. All those things were created by nature. They are not evil. Human being take it, use it. Enwe ihe a na-akpọ oscillator. Human being were an oscillator. Ọ na-generate wave. So isi asị that osisi ahụ ọ dị ka ịga n'okpuru high tension. Ịga n'okpuru high tension, mmiri na-ezo, iyipụ akpa ụkwụ gị zọ ụkwụ na mmiri na-ezo, eletrik achọkwụ gị. O nwere sọ supermarket ị ga-aga n'Europe, ihe ịba n'ime ebe ahụ, imetụ igwe aka, eletrik achọkwụ gị. So life is electric. So the wave, na-akparụsị wave, isi asị na-asị asị, your wave, isi na-asị gaa n'ụlọ ọgwụ, agbaghị gị ihe ha na-agbaghị mmadụ n'ahụ, isi asị ị ga-afụ na the wave of your heart, ọ na-compress, ọ na-eme compress, isi asị ọ compress ye, so the thing na-echenji movement. So ị ga that place, isi asị that wave ahụ ilo ha na ozugbo the wave ahụ apịa gị, because wave ahụ esetere na one line, that na any wave ọbụla cross this line ọ wasị ọnọdụ ebe eziokwu, ịghọtago. So mgbe ahụ isiri asị wave gari tuo ọpịa ya ozugbo, o jidego ya, ọkụọ gị n'isi, ịgbapụ ọsọ. O nwere oke ụjọ, ịmana ụjọ ji gị na ị na-asị ya ịbụ onye asị, ụjọ jidego ozugbo, nwere ike ịkọsịrị gị ara, because ihe ahụ mere gị n'isi ozugbo ụjọ tụrụ gị, ejidego gị na ọrụ asị ka ọ bụ, ejidego gị asị gị ụla asị ala na asị na asị bụkwa ofu ihe, ịkpọ mmadụ asị, ịghọtago, ime ihe ọjọọ, ịkpọ asị na isi asị. So asị ana ihe ọjọọ ana ọwụ nya ka nwa bekee were mee ihe a na-akpọ lie dictator. Some of you will go there and see how na bekee agbara nna gị rụrụ ya, ọ bụrụ ihe ọjọọ, bekee rụsịa ya, ọ bụrụ bekee bụ agbara. Anyị kere ọfọ, nna nna anyị bụ ihe ọjọọ, ha arụọ redio telefonu disema ọfọ, fonu bụ ọfọ, ị na ha anụ Igbo, ọfọ na fonu ọwụ ofu ihe. Mana mba, nna nna anyị ha bụ ndị ọjọọ. Gịnị ka kedu onye ji ọfọ bụ onye ji ndụ. Ọfọ bụ ndụ, ọfọ bụ ike, ọkwa ihe mmadụ na-aza. I were ọfọ nna gị tụfuo, ọfọ bụ ike, were ọfọ nna gị tụfuo, ejewazie m kedu ebe ihe ọjọọ na-eme gị isi nwanne. In fact, the best thing for you is to understand this common language. Enwere ihe nwere ike ime gị n'ụwa na-enweghị cause of it. Crazy like that. Nothing will ever happen to you na-enwere a cause of it. Everything have a cause of it. Nothing happen for surprise. Enweghị. Ị na-aba plane, o buru gị rịa enu, buru 100 and something people n'afọ azụ, sọsọ na nna gị rụrụ wave, sọsọ na nna gị rụrụ lie dictator wave. Isi na ha na-eme arụ, ha mere arụ, a ga-abolish. Nwa bekee na-atụ mmadụ death sentence. America, ị na-achị ije America, you love them to teeth. America nwere life sentence, nwee death sentence. Sọsọ na enwere ndị amapụrụ n'iwu ka esi ga-ama abolish American government law, ka abolish ya, go abolish the American. Anwe Guantanamo Bay na Ireland a na-edewe ndị mmadụ, don't you know? Even Australia was once a prison, not the same thing with Guantanamo Bay ka Australia before. Ya ekwuchi mmadụ ntị, ụmụ ga enweghị ọkụ. Your children don't have schools, they don't have anything, enwere ihe ha nwere, no roads, nothing. So ihe ka gị mkpa bụ osu ka m nwudekwu na Christmas ebe na-ekwu datin mbi ebe ha mụ ime ọkụ dị mebolichi otu na ọkụ adịghị, ụzọ adịghị, mmiri adịghị, skuul adịghị, ụmụaka na-amụ amụ nweghị nothing. A na-ekwu okwu Igbo heritage ọ dịka na mmadụ ọkpọ mmiri ọ na-ekwu okwu ọkwadịsem Igbo heritage a nke ị na-azọ.
the same thing ka ị na-azọ ịnụ ya the same thing ị na-azọ igbo heritage asị gị igbo osu asị gị ohu asị gị then okay unu gwa bụ ndị chọrọ imebi igbo mebi you want to spoil the igbo na because if this otu is into the system ị ga-ajụ onwe kedu ihe ọ bụ ị ga-ajụ onwe kedu ihe ndị igbo na-eme extraction of the people of the mind of the people because that is what Christ does. Christ was killed to purify. Onye ka ọ sị gị na amụrụ Jizọs gaa for ihe na-akpọ Christ ministry. That is the purification a na-ekwu maka ya. Ọ mụọ na Jizọs mgbe aha osu emere osu extract. That means Christ has been born. Then Christ ministry bụ agwụ. Christ ministry agwụ na ya. Ọ gara na kampụ ebe ahụ nọ na kampụ ka nọ ya with seminary school. From that osu camp ka esi nweta seminary school. That's why ji gara Mbaise nwere highest seminary, highest missionary in Igbo land. You got to, so all seminary school ebe osu ha no seminary school ebe ahụ ka na-etrain ha etrain cha ha. The next thing was atonement. That is the last supper. After that atonement with the last supper. After atonement, last supper, then death follows. Death of the old self, the old body. What is different? Because now bekee asụrụ oyibo, they are in English or in Latin. Because na asụrụ n'Igbo. No, ekwuru ya n'Igbo anyị agaghị eme ọ Igbo. Biko ọwụ na oruhu ụzụrụ gị iwe onye Igbo nwanne abụzina jipụ akwa gị nkarịarịa gị chịrị akpa ụkwụ gị na ihe gị niile echebe bikos ọwụ na ọbụghị ya ndị mmụọ ga-ebupụ gị n'ala Igbo na-eweta oyi ewe. If you remove one single information from that place, they will chase you away from the land because the land belong to them, not you. If you like, go and do ọgwụ maazi a na-eme imesịa dị ọgwụ ga-egbu gị nwụọ. Agwọsị ọgwụ amakpo n'ụlọ ụka, agwọsị ọgwụ amakpo n'ụlọ ụka nwanne nwa bekee ma ihe ọgwụ, but ha mana there is no evil on earth. No mmadụ ga-ewere dị ọgwụ iwerezie dị ọgwụ ọ dipendịrị ihe iji dị ọgwụ eme is your own personal concern. Mana dịsi ndị nkịtị ga-aga were ọgwụ na-eme ka ebe eme amamihe a na-eme ka were wekọkọ amamihe a na-akọ jos ka e were si nkọrọ ka esi ụzọ asụ n'ọba through the back door. Unu na-akpọ Chukwu onye iberibe, datịrị adịghị mma. Unu na-akpọ Chukwu ahụ onye iberibe. The only way ana Igbo ga-esi adị mma bụ ihe na agwa unu. The mind is the problem of ala Igbo. The mind. All the mind is the problem. If we get the, that's why ndị Igbo mgbe ndị ochie their own ihe mere mental alchemy, because how mana once the mind is okay, everything is okay. Once the mind is fine, give the mind the time, the mind will begin to project what the mind have inside, put it external. We will transform our land into a higher land. O nwere onye ga-emenwute anyị anything ụmụ Igbo na-atụzụ n'ụjọ. Country man create, mind govern. That's why they call government. If you have higher mind, you can rule over them. They rule over you because Igbo onye nkịtị. But ị gaghị ekwe na Igbo onye nkịtị. That's why they will continue ruling you. They may have gbuo gị. Yes, then they will justify it with God. That is why every president in Nigeria always they say God bring Nigeria together. You know here? You know here before? They use psychological game for you. That is why ndị army na based on salary. Ndị army a na-akwụ ha ụgwọ ọnwa. They sign because if you sign, you be sign, let it be. Volunteer is my, anything that happen is my own fault because I sign. That's why Bob Nigeria has to sign a signature. It's as simple as that. That's why they are under contract. Contract. Cool is a trick.
say trick. So contract mean trick track. Simple as that. Owo no kwere ka anyị jenu mezie ihe mebiri emebi. Anyị mezie n'Igbo, no matter how long it take us, nwanne, agriculture will come back, nkanozu will come back. That is two things we ever know and promise our people that nkanozu and agriculture will come back. But first of all, the mind must be okay. Right? We don't work with the empty mind. Don't underestimate obi ndị nkịtị in large numbers. In large numbers, don't underestimate them until we get the mind of our people. Nwanne nwere ihe na-eji inwe isi. And if we try it by force, by peace, then they disagree. I am in pieces. If we do it by peace, then refuse, we make it in pieces. That is why Osu was created at the first place. That system of Osu was created at the first place because of when ndị ntị kpọchiri. Enwe ndị ntị kpọchiri, yos gwa ha agaghị ekwe. That's why government of the world have police, have army, have navy, have everything. Because o nwere ndị na-anaghị ga-anụ ihe n'ime nga. Enwe ndị ga-anụ ihe n'ime nga. Purify them, bring them back. Because nga is the same thing with seminary. That is why ndị fada na-aga na nga. Ndị ụkọchukwu, ndị imam na-aga na prison aga ezi ozi ọma, ndị na prison na-enye ha Bible. Isi seminary ọ pụtazie na nga o were ezigbo mmadụ efu ọ na-eme mmụọ nsọ onye nka si obi abịago, mmụọ nsọ onye nka si obi abịa, mmụọ nsọ onye nka si obi abịago. Yes na ọ ihe ha na-eje ebe ahụ eme. Kedu ihe a na-atụrụ mmadụ ngafe? Why did you put somebody in prison? Why? Oh, for change, for purify. Ije ebe ahụ mee isi ike, ewetu oge na nke dị nọ underground n'ime a eti gị ebe ahụ. Ije ebe ahụ tagbo oge ahụ. Mega isolation, na isolation camp. Jeje jụọ ndị jere nga, ị gaa na isolation camp 2 weeks, ịpụta gị ara na-agba gị. Ịpụta n'ime die ezigbo ara a na-agba gị. Next time ịnụ nga prison ọsọ gị na ọsọ a na-eme. Ịnụ prison na ịgbafugo ya chọrọ ịnụ ya anụ. So ụmụ ibe, anyị ga-eje ka anyị mee na ihe ọzọ na-abụ ndị ndozi ọdịnala Igbo ka anyị bụ. Anyị na-eme ihe otu kwuru. Ihe ọ bụla otu kwuru ka anyị na-eme. Anyị ga-enwe Igbo heritage n'ala Igbo niile. Anyị na-eje next week Tuesday 7:30 PM. Gwa na onye ọbụla n'ala Igbo ya tunuo redio ya. Tune your radio Odenigbo FM 99.1. Odenigbo FM 99.1. Tune 7:30 PM every Tuesday starting from next week. Anyị na-aga na Odenigbo FM. Gwa ha na Igbo ọ na-akọva Igbo niile. Na Igbo niile anyị na-abịa. Anyị na-ewetara ndị be anyị ozi ọma nke ndị nna nna anyị ha wetara, nke ndị Igbo wetara, nke Njọkụ wetara, nke ndị Ichie wetara. Ọ bụ nke nwa bekee wetara ma nke ndị Israel wetara. Nke a bụ nke ndị Igbo wetara. Ozi ọma si na akwụkwọ Njọkụ wee bịa. Ozi ọma si na ama agbara ndị Igbo wee bịa. Ozi ọma nke si n'aka Chineke, ozi ọma nke si n'aka Chukwu wee bịa direct to ndị Igbo. Ojehe kọrọkọrọ, ojehe Rome bịa, ojehe Jerusalem bịa. Ozi ọma si direct to Chukwu, to us. Ama agbara anyị nwa site n'aka Chukwu. Chukwu gbara anyị ama direct. Ọ gbaghara ha na Jerusalem, ọ gbaghara ha na Rome, ọ gbaghara ha na Mecca. Mba, ọ gbara dị ama direct to us. We are human beings, we are capable of seeing God. Nna nna anyị hafụrụ Chukwu anya, ha na ya bi. Our ancestors saw God and spoke with him. Why should we go to somewhere and take nonsense? You kwuru that in ebe nọ ngwu oge egwuteghe m ewere m dati cross ga aha ma ọ bụ ihe na aha m ka that nonsense aji were kụwa ya n'isi. Kedu nonsense bụ ihe a? Nọkọta nọ isi na that is valueless. A whole onye Igbo dị ka m this valueless na ejiwe onye somebody can tell me about God. Mmadụ ga-agwa maka Chukwu. Mmadụ ga-agwa onye Igbo maka Chukwu mana ngụwa ji ọjị n'aka. Chefuo na ọjị bụ nwa ha ji wee mee Jizọs today. Chefuo na ọjị
bụ that Jesus ị na-afụ today. We created the concept today. Gwazie m na Jesus will save me. No, the only thing that can save me. Now look at here. So Igbo will save. Igbo will save you. Igbo ogu to save something, to separate something, to save and separate, to separate, to save, separation. Abụ the savior. No bụ somebody somewhere. Nna ihere ọ na-emekwa unu. Ihere ọ na-emekwa unu. A whole race believe na somebody is somewhere wetara the word of God. So that means you are evil. Na ka ụdị ya. So that means you don't want human being. So ka o si dị gị na awụ bụ onye Igbo ka gị nwa. So how do I know these things? I don't use English to say them. I use Igbo to say them. That means we have them. That means I nwere ịma here nsogbu adịghị. That's why we are here to teach you. Ihe anyị bịara ebe a bụ to teach you that thing because we know anyị mana ịmara ya. Yes. But ị bịazi na-agwa m na somebody Chukwu si n'aka ndị a bịapụta anyị. How can that thing happen? Anyị nwa mmadụ anaghị ebu nna ya ụzọ agbụrụ ọkpara. Oji, how can Oji become second hand? But the universe is darkness. In the Bible, as in the beginning there was darkness. If in the beginning there was darkness, how come darkness become second? Now third word. Anyị nwa was the third word. Nwa bekee awụrụzie first word. So how come black ji wee bụrụ third word? Black Oji bụ ụwa niile. Oji bụ before there was darkness. What happened? In the beginning there was darkness. How come Oji ji wee bụrụzie third word? That is simple psychotechnique. Na Christmas ya anyị kwesịrị ime psychotechnique teachings and psychotechnique text, which is quiz. Anyị kwesịrị ime amamata bụ kapụtara anyị ka anyị kụziere ndị be anyị na the mind, there is something in you very superior and powerful. You must wake up. You must. There is a second you in you. There is another you inside you that must resurrect. You must resurrect the second you. That is it. You must. Why you can use techniques to do that before Christmas? Because all this akwụkwọ nta na akara na nsọ ala ọ na-egbu anyị oge. So before then I hope everything will be okay, so that this quiz, psychological quiz, get help ndị be anyị to unite the two minds. Because if you don't unite the two minds, you can never ascend. Ị gaghị hapụ nwunye oke ọgbanje amụọ ya ọnwụọ maka ọ nụrụ di na mmiri na ọmụkwa ya ọnwụọ. Chesi na until you unite the boat, ịhapụ one ijekwa ebe ha chọkwa bịa, they will bring you back here. They will bring you until they become united before they can live here. So if they unite, evil goes away from you, because all separated house bụ ihe na-anụ dị ọgụ. All the two opposite you is fighting. If you bring the two together, evil goes away, because there will no evil again. You have neutralized the both for power. You become powerful then. Powerful, full power. That is powerful, full power. You have the both power in you. Ọkpasuo gị iwe, iwere aka nke anye ya. That means o ji wee sị gị na iwere aka nke mbụ wee nye enye, iwere aka nke mbụ nara ngozi. Iwere ofu aka tie nwatakịrị ihe, iwere aka nke ọzọ kpọta ya. Dụọ ya ndụmọdụ. Ọ ka esi eme na ọ ka esi eme n'eluigwe. Anyị bụ ndị Igbo, anyị nwere ihe niile anyị chọrọ n'ụwa ka esi apụ ndụ. Ihe ọbụla jeenụ pụọnụ gbasaa na oziọma maka nsọ ala Igbo. Gbasaa na oziọma gbasara nsọ ala Igbo na Igbo heritage. Ebe ọbụla ị nọ, nwanne dị proud. Dịba proud onwe gị. Be yourself. Be proud of yourself. Nobody can ever accuse you of worldly worthless money. No. Every intelligent man knows that money is nothing, because ụmụ anụmanụ enweghị onye ha na-akwụ ụgwọ eri nne. Ụmụ anụmanụ enwe onye ha na-akwụ ụgwọ ụlọ. If that is not true, then money means nothing.
don't tell anybody to deceive you. Go to your village and stay, you don't pay. N'abalị mụọ mpalaka mụọ candle. If you can never die. So money worth nothing. It's not worthless. Ọ dịrị na ụmụ ibe ka eme n'ihe ọzọ.